I know they don't food. Hello. I told it in there. Mama, thanks, ma. Yeah, baby. Onye chọnta asị, onye chọnta. Ngwataba ndị na-anụ ụlọ chọnta. Ebe ndị kuki na-eme iwe ahụ. Kedu onye chọrọ azụ? Onye chọrọ azụ? Mba. Unu achọrọ azụ? Ngwa, libe nini m anụ. Azụ squeaker.